Waking up, yeah, will update coming from NJ Makeup, some of the liberation armies set up by ESN. As I can any update regarding this rumor na efegale na na-asake Mazi Nnamdi Kanu na-asake Lonya. Now you see, kedebe this update is pụta. If what that man of God na-ekwu, what that man of God is saying is not correct. Kezebe this update is pụta today. Mgbe ọbụla dị ndị be anyị na-achọ ofe ihe anyị na-ekwu up. Ọ bụrụ na Gumi bụ onye Igbo, Gumi bụ onye Igbo. Number 1 aka ya ekpuru gị ya. Number 2 aka ya gbagbu gị ya. Number 3 ndị be aka ya ile gị ya kọbọ. Number 4 aka idosa gị n'ebe ọ kwesịrị idosi ya. Mana ifu ndị Igbo ka isi ama Mazi Nnamdi Kanu ikpe na ọ bụ nke a na ọ bụ nke ọzọ. Enjusia and I ask again. Gumi ọwụ pastor. Gumi ọwụ dibịa. Gumi ọwụ onye omenala. Gumi kedu ihe ya asịnwu na Gumi in the importance of Gumi in the Nigerian political system. Still today Gumi is working freely. The other day kọpụta mee video say no man patazikwa ọzọ na negotiate with nda na nda nke bụ na ndị mmadụ rushing to call them terrorist na ọ bụrụ ọkwa ya kwesịrị ịkpọ ha na ndị bụ ndị na-emelu onwe honest living na ha na-achụ ego ka ha esi wee mee akpa ha ka ọ dị mma. Egbe onye bandit bụ egbe onye ESN bụ. Ndị ESN anaghị atọrọ ndị mmadụ. Ndị ESN anaghị agbakpọ village invade ha. Ndị ESN anaghị ejide mmadụ hostage, ụmụaka hostage. So Nigerian government ka na-achọ ka until Pope gbadata binye ha iko ezo ụwa si ha na no were the best. Before na akpọ ndị anụnwa ndị terror narị ise ha bụ. Ifuzi ndị Igbo ha na-ama Mazi Nnamdi Kanu ikpe a na-asị ye. The fear of ESN is still the main reason why ndị anụnwa wakpobe ha na ana Igbo. The fear, because everything in the government is set up has been hijacked. Ebubago has been hijacked. Udogachi has been hijacked. Akodo has been hijacked. Odozubud has been hijacked. Vigilante has been hijacked. All those outside the paramilitary SHR okay, we safeguard their anyway has been hijacked. Nothing is coming for them. So say had them where agent Abiapalo release accidental discharge. Gina mmadụ nwa obele okwu ọkpọrọ gị vigilante. Onye nebo gị feel that na agba generator today tomorrow ọkpọrọ gị ndị udo gachi. Ekwulu na anya ukwu akalizia. So no kwano update Commander Gento there make up me. Onye ọbụla hie asa n'anya. Onye ọbụla mee gịnị hie asa n'anya na nke ikpeazụ. Ekenekwa m unu. Godin. Good morning, good afternoon, good evening, depending your time zone and the location. My names are Onyedikachi Okorie, aka Angel Makeup. Today's date is 20th of June 2026. This information is coming to you from the office of Major General Gento under the leadership of General Igwe Butozo, the Chief of Armed Forces of Biafra Nation, Okigwe Senatorial Zone. Official statement from the Eastern Security Network, ESN. Strong warning to all those sabotaging the IPOB Code of Conduct. The Eastern Security Network is watching with serious concern as some people are trying to destroy the IPOB Code of Conduct and they challenge the authority of our Supreme Onyendu Mazi Nnamdi Kanu. The IPOB Code of Conduct is our constitution. It clearly says that only the Supreme Leader has the power to appoint, suspend, dismiss,
or dissolve any principal officer. Anything the dissolved third administration is saying or doing now is null and void. It has no effect. IPOB is not like Nigeria, where people ignore rules and grab power anyhow. In IPOB, rules are rules. Commands and control are very important. Authority comes only from the supreme leader. We are under one command, and the supreme authority of Onyendu Mazi Nnamdi Kanu. That authority is set in stone until only he says otherwise. No subordinate or dissolved group can suspend or challenge the office that created them. A sacrifice that must not be forgotten. When nobody cared about our people, Onyendu Mazi Nnamdi Kanu formed IPOB and he created ESN. It is because of his courage that our land has fared better than most places under Fulani attack. For any human being to choose this time to attack the dignity of his office is a sacrilege that will never be forgiven. Those who dream they can remove or insult his office with useless statements must be smoking drugs along with their political masters like Chukwuma Soludo, who is their chief sponsor. Warning to all saboteurs. At this dangerous time, when our people are facing attacks and killings, internal sabotage will not be tolerated. The Eastern Security Network stands 100% with the Supreme Leader and the Code of Conduct. We advise journalists and the media houses to read the IPOB Code of Conduct before publishing anything on this matter. Issued by Eastern Security Network, ESN, Command Headquarters. I believe by now you people have heard the full information. Very soon you will hear from Major General Gento the Yahoo. Thank you and God bless you.